Ǹdeèwonù ndị ọma, unu abịalaghị. Ana m anabata unu na chanẹlụ m ebe unu na-amụta asụsụ Igbo ma na-akparịta nkata n'Igbo. Taa, ana m ewetara unu okwu ndị bidoro na D ya na E. Anyị emeela okwu ndị bidoro na A, B, Ch. Taa, ihe anyị na-ekwu maka ya bụ okwu ndị bidoro na D. Ngwa, ka anyị banye n'ime ya ugbu a. Ị sọbskraịbụọkwala na chanel anyị? Ị na-eshiakwa ya? Biko binye aka na subscription button or notification button so that ị ga na-enweta notification mgbe ọbụla anyị tinyere ihe ọmụmụ ọhụrụ. Okwu ndị bidoro na D. Dee ya pụtara right. Dee right. Dinta. Dinta pụtara hunter. Nke a bụ okwu ndị bidoro na D. E nwere ndị ọzọ ị maara bidoro na D? Chegodi. O nwere ike ịbụ aha, o nwere ike ịbụ ngwaa. Enwe okwu ndị ị na-echeta bidoro na D? Ngwa gwanụ anyị. Okwu ndị bidoro na E. Okwu ndị bidoro na E. Ewu, goat. Ewu. Ego, money. Ego. Nke a bụ ụfọdụ okwu ndị bidoro na E. E nwere nke uche gị na-agwa gị? Ngwa cheenụ, legharịa anya n'akụkụ gị. E nwee okwu ndị bidoro na E ị na-ahụ ebe ahụ? Gwa anyị na comment section. Ngwa ka anyị lee otu esi eji ụmụ okwu ndị a eme ahịrịokwu. Okwu ndị bidoro na D. Dee ya wụ right. Dee aha gị. Write your name. Dee iji ya mee okwu. Dee. Dee pụtara right. Iji ya mee ahịrịokwu, iji ya mee sentence. Write your name pụtara dee aha gị. Ọzọ dị ka ibe ya wụ dinta. Dinta. Dinta hunter. Dịka anyị ziri na peji nke ọzọ. Hunter. Iji ya mee ahịrịokwu, dinta na-abịa. Dinta na-abịa. Meaning the hunter is coming. The hunter is coming. Okwu ndị bidoro na E iji ya mee ahịrịokwu. Ewu. Ewu. I chetara ihe ewu pụtara? Ewu pụtara goat. Ngwa kụọrọ onwe gị aka. I nwetara ya. Ewu pụtara goat. Anyị ji ya mee ahịrịokwu. Anyị asị lee ewu. Lee ewu. See a goat. Lee ewu. Ọzọ dị ka ya wụ ego. Ego. Iji ya mee ahịrịokwu, ị nwere ike ịsị mmadụ biko nye m ego. Meaning, please give me money. Biko nye m ego. Please give me money. Ngwanụ, gbalịa ka ị lee gburugburu gị maka mkpụrụ okwu ndị bidoro na E ya na ndị bidoro na D. Mgbe ị ga-achọta okwu ndị a, gbalịa were ya mee n'ahịrịokwu.
Try and use them in sentences, in simple sentences to aid practice. Ngwa, achọrọ m ịnụ ihe m nwere ikwu. Achọrọ m ịma ma vidio a o nyere gị aka. Ngwa, dere m na comment section. Echefukwala ime subscribe. Echefukwala ishare. Echefukwala ilike vidio anyị. Gakwa ka ile ndị nke anyị mere na mbụ ka ị wee ghọta ihe ndị nke ị na-aghọtabeghị. Ngwanụ, ka ọ dị mgbe ọzọ. Abụ m onye nkụzi Igbo gị, Ada Happiness. Ndeewo.